Otu n'ime ajọ ihe na-eme n'ala Naịjirịa ugbu a wee tọrọ mmadụ. Onye atọtara akpọ ndị be ha si ha bute ego. Ndị uwe ojii na steeti Kano azọpụtala Maazị Michael Obi, nna Mikel Obi, nwa afọ ala Naịjirịa ama ama maka iji egwu bọọlụ ụkwụ eri nri. Ibrahim Idris, onye isi ndị uwe ojii na steeti ahụ, gwara ndị nta akụkọ na ndị ọrụ ya bagidere mmadụ 6 gụnyere ma ndị soja, ndị a na-ebo ebubo na ha tọrọ Maazị Michael Obi ma jie ya ihe ruru mkpụrụ ụbọchị 10. The father, Elder Michael Obi, who was kidnapped some days ago. The officers succeeded in locating the house ndị uwe ojii chọpụtara ụlọ aha where 5 people were arrested. Ha wee jide mmadụ 5 wee zọpụta dede Michael Obi. Ndị eji eji bụ ndị a: Ndubuisi Friday, male. Basil Chukuma, male. Nkechi Osai, female. Sule Ibrahim, who is a Nigerian national, were the suspects that have so far been arrested. When they succeeded pushing me in, the next thing I thought, they started driving very far, where to a location where I never mgbe ha jisiri ike kwaba m n'ime ụgbọala ha, ha wee nyara m na-aga ebe tere aka, na-aga ebe m na-ama ha, ụzọ ebe Refel na Jos. Mgbe anyị ruteziri ebe ahụ, ha tiisi n'otu nkọrọ wee nyabamazie n'ime ọhịa. Ha ruo ebe a, ha sị m rituo. Mgbe ahụ ka m jizi wee rịọwa ha biko, na-arịọ ha biko. Mgbe m na-ama ihe na-eme, ha were akpụkpọ ụkwụ buutu ha gbapụ m ụkwụ n'ala. Mgbe ha wee kọwazie m ihe, kọọ m ihe tinka kropan, ha hụzie na ike adịzighị m. Ọ ndị amị, mmadụ 5 ndị amị. 5 of them soldiers. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.